Yes, ụmụnne m, abụ onye Igbo. Amụrụ m n'ala Igbo, etoro m n'ala Igbo. Azụkwaziri m n'ala Igbo, anụkwara m di n'ala Igbo. O wee bụrụ ya omenala Igbo achị m ya n'aka. Erimeri ndị Igbo achị m ya n'aka. Mana ụbọchị taata ihe nna gwa gị na vidiyo ka m gwa ụmụazị anyị ndị a na-edufe edufe, ndị na-amarụ na ndị Igbo nwere ụdị anụ eji esi ofe dị iche iche. Ọ na-abụ na wọchị vidiyo na-afụ ọkachasị ndị bi mba ofesi ebe ha na-eji anụ ọkụkọ, anụ torotoro wee na-esi ofe onugbu, wee na-esi ofe ọra, wee na-esi ofe ụgụ, wee na-esi ofe akwụkwọ nri na ofe ọgbọnọ na ofe ndị ọzọ. Gwa nwa gị na ị chọrọ iji anụ ọkụkọ na anụ tọki wee si ofe onugbu, mana n'ala Igbo na-ejiri esi ofe onugbu. Ndị be anyị eji ofe ọkụkọ eji anụ ọkụkọ esi ofe onugbu. Ndị be anyị eji anụ ọkụkọ na anụ tọki esi ofe ọra. Erimeri Igbo nwere ụkpụrụ n'ahịrị, o nwere ihe eji esi ya. Share this video, tell your child, all of you that are living abroad, that are showing your children how to use turkey, how to use chicken to cook onugbu soup, bitter leaf soup. It has not done anywhere in Igbo land. The taste is not original Igbo onugbu soup that I know, that every other Igbos know. Share this video.